bụgozi ka o si n'ime n'ụwa nwanne egbugo nwanne ya maka nwaanyị onye bekee. Ị na-egbuzi nwanne gị maka nwaanyị onye ọcha, mana ịma na ndị ọcha dị possess. Mana akọ nna-achọ ịkọlụ n'egwu a ọ bụ ife melụ n'Italy ka nwanne si na nwanne ya n'iyi maka ọkpọkọ bekee. Ọ dị m alili n'obi o, mana nwere ozi fọbụ nwanne gbuo nwanne o, nwanne gbuo nwanne o, nwanne gbuo nwanne o, maka akụkọ ụwa. Nwanne gbuo nwanne o, maka akụkọ ụwa. Nwanne gbuo nwanne o, maka akụkọ ụwa. Ife mmadụ mezi nwanne maka ọkpọkọ bekee, mana ọ ga-emesizi n'ikpeazụ. Nwanna nwanna bụrụ enyi. Nwanne gbuo nwanne o, nwanne gbuo nwanne o, nwanne gbuo nwanne o, maka akụkọ ụwa. Nwanne gbuo nwanne o, maka akụkọ ụwa. Nwanne gbuo nwanne o, maka akụkọ ụwa. O nwere ofu nwoke a na-akpọ Bright, ọ bụ onye Naịjirịa. O nwere ofu nwoke a na-akpọ Bright, ọ bụ onye Naịjirịa. Ọ nọgo n'Italy for 7 years mana o nwere iwe aka pụtara. Ọ nọgo n'Italy for 7 years mana o nwere iwe aka pụtara. O nwee na-achọ nwaanyị ọ ga-anụ, wee na-achọ nwaanyị onye ọcha, wee chọta nwaanyị onye ọcha a na-akpọ Kiera. Kiera nwaanyị onye ọcha, nwaanyị ọma. Kiera bụ onye Itali. Nya na Bright wee kpado, nya na ya nwee mebezi enyi. Nya na emego enyi for 5 years. Ba na-ebi ọfụma. Nya na Bright ebigo good 5 years n'ụlọ. Bright nwee kpọnya Kiera. Kiera nwaanyị ọma. Achọ m ka m mụọ ganụ ịbụlụ nwunye m. Kiera nwaanyị ọma. Na mụ na nga emego enyi mgbe ara 5 na achọrọ m ịnụ ganụ Kiera. Kiera nwee kpọnya Bright. Bright nwoke ọma. Mmanụ ganụnụ Bright mana ndị akụkọ kọrọ m na ụmụ nwoke ndị Naịjirịa na-aba na-anụ nwanyị before va bịara obodo oyibo. Nya bụ na va n'ogodu mgbarili na nwunye ve n'ọnụ na-echeveche. Mana mme n'anya nụ na ọ bụ na ị nụrụ nwanyị na nga anụ gị. Bright nwee kpọzi anya nụ Kiera na nsogbu adịghị. Ịmalụ onye ga-ajụ, ịmalụ onye ga-akpọnụ, biko gị gọzianụ, biko gị jụzianụ na anụrụ m nwanyị. Kiera nwee jụzi asanụ, wee kpọzie fonu
ọbụna bụ right anụrụ nwanyị onwe kwestezie bụ right nyanya nwebulu di na nwunye nwanne gbuo nwanne nwanne gbuo nwanne nwanne gbuo nwanne maka akụkọ ụwa nwanne gbuo nwanne maka akụkọ ụwa nwanne gbuo nwanne maka akụkọ ụwa kata ma obi ebele m ga-egbu ayalum ime chachali maka nlachazi ube m n'ebe oluzi mana ọ dị oke bụ right nwoke ọma bụ right nwoke ọma onye nwere obi ebele right right nwoke ọma nyana kiera webivezenu nyana kiera webivenu bụ right kpọ kiera nwanyị ọma na-achọrọ m ka inyelụ m aka na-enwelu m nwanne nwoke mana ọ nọ na Naịjirịa avia bụ WhatsApp biko achọ m ka inyelụ m aka ka mkpọtụ ya n'obodo ahụ ka ọ nọlụ n'Itili na onwere ihe ọ nọlụ na Naịjirịa mana ọ bụ sọ nyanwa ka nne m mụtalụ sa mmadụ na-abụ ka anyị dị achọrọ m ka inyelụ m aka kiera nwe kpọzi anya WhatsApp onwe kpọ onye bright ezidi m ibe niile chọrọ na aga m emelụ gị na ọ bụrụ nsogbu mana afọ mezili WhatsApp agwọ onwe batazia n'Itili ya na nwanne nwoke na-abụ nwa nọlụzia n'ụlọ ya na nwanne nwoke na-eme ọfụma na nwunye nwanne nwoke apụta ụtụtụ nwanne nwoke bụ bright o jebe ọlụ mgbede abalị ọnyata ọkpọ nwanne WhatsApp o nwere ebe ị chọrọ ọsịa mba na nya nọ mma o jesie bata ọkpọ ya nwanne nwoke o nwere ibe bụ nsogbu ọsịa mba na onwe ibe bụ nsogbu nya aka ọlụghị mana nye nwere nsogbu ọbụla mana bright amarịọsị na nwanne nwoke ụlọ ife ọjọọ n'obi ewepụtazi ofu mbọsị o wee jesi ọlụ bata ọ mara na nwanne nwoke na nwunye ya na-abụ ikpolibego ndụ n'azụ ya maka na ndị ọcha ọ na like live well okay na nwanne gbuo nwanne maka akụkọ ụwa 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 Chineke gbukwala maka akụkọ ụwa mana ife mesi n'ikpeazụ maka akụkọ ụwa bụ na bright jesiziri ọlụ bata nwunye bụ kiera wee gbatọsiziru ọbata na bia ọkpọ ya kiera nwaanyị ọma ọ tụpụrụla ọnụ
ọkpọ ya Kiera nwanyị ọma ọ tụpụrụla ya ọnụ onwe kpọzi anya Amore Mio mana Amore Mio nọ n'Italy ya bụ love m Kiera nwe kpọzi anya right. So na ị nụrụ nwaanyị na Nigeria before ị nwee bịara obodo a nọ ntụ gị na-atụrụ m mana nsogbu adịrọzi n'ọta ataka nka mụ na gị ga-ebisi right kpọọ ya Kiera ọ bụ gịnị gị na-egwu ibe a ọsịa na ogologo ụgwọ adịrị ya gị jụọ nwanne gị nwoke bụ WhatsApp nọnye agwara m na ị nụrụ nwaanyị mụta ụmụazị na ị ga-ebu ibu gị wee si ebe a pụọ kịta na igbu oge na m ga-akpọ ndị polisi because you have break my heart. So you have to take all your luggage and get away from my house. I don't want to see you anymore in my life. So it's better for you to go out and continue your life with other people. I don't need you anymore. I am sorry. Hey, mana bright ọsị nwanne nwoke bụ WhatsApp ọ bụ gịnị ka ị gwara nwaanyị a ọ nwee kpọ nwanne nwoke bụ bright na ọ bụ mmadụ kpọtara gị obodo a mana ọ bụ gị nwa kpọtaziri m ibigo ndụ gị n'Italy for 12 years. Rapụ m aka ka m bịa ndụ na Kiera si na ya life ọzọ. Love is not by force. So o nwere ibe gbasara m na amarọ m ife na-akọ mgbe a na-ekwuzi okwu a Kiera nwee fonu kpọzie ndị polisi enwee chụọ bright mana mgbe o buzi abịa na-aga n'ogologo ụzọ ọ marọzi na moto na-abịa moto nwee pịa nye enye elu ọnwa adabem ka akwụkwọ oyibo Nsụka ebe anwa ka ọ nọ nazi ọbụna nwanne egbugo nwanne n'elu ụwa maka pọpọ chalacha mana ndị ọcha dị possessed. Nwanne egbuo nwanne maka akụkọ ụwa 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 alele dị n'obi agwa juru mmiri maka ife nwanne mere nwanne maka akụkọ ụwa nwanne egbuo nwanne nwanne egbugwa nwanne n'elu ụwa mana emesizi n'oge ikpeazụ onye ọcha bụ Kiera
mekwazi ya wọzọ si ya na gị na nwanne gị nwoke bụ ofufe na ebe moto bugoro nwanne gị na ngị nwa nugburu nwaanyị nke gị befe bịaba na Nigeria niile bụ pack your load and go away. I don't need you anymore again. Onwebe nwekwa mana agwa wọsọpụ na agwa bụ na nkịtị maka o ji maka mkpọkọ bekee wee gbuo nwanne ya not knowing na ndị ọcha nwere trust. Nwanne gbuo nwanne ya, nwanne gbuo nwanne ya, nwanne gbuo nwanne ya maka akụkọ ụwa. Nwanne gbuo nwanne ya maka akụkọ ụwa. All right, maka akụkọ ụwa. Mana aga m ekene ndị Igbo ji eme ọnụ n'Italy. Chief Rafael isi mmiri ata nke isi na Livono wee na-ekenezi Chief Yellowman aka na-atụ kọntena mana Livono ka nọ wee na-ekenezi Lolo Madam Kate Africa Powerful Supermarket nke enwezi na Bojibonsi wee na-ekenezi ezigbo enyi m nwoke Andy Igbanugo ọkwụrụ ọka ndị Igbo mana aga m ekene President ndị Igbo na Siena Chief Ụzọma Amarabom Ọchụdo na Siena na-ekenezikwa nnekwu nna m Felix na ụmụaka Chief Napoleon ọ ga-adịrị unu mma. Nwanne gbuo nwanne ya maka akụkọ. Nwanne gbuo nwanne maka akụkọ ụwa. Maka akụkọ ụwa. Onye ọbụla nwere uche maka akụkọ